You are welcome back to my channel. Kedu ka ị mere? How are you? Eji m n'aka na ị dị mma. Learn Igbo language with Ada Igbo. N'ụbọchị taa, m ga-egosi gị ihe anyị na-ekwu otu n'ime omenala ndị Igbo, ya bụ iti mmọnwụ. Omenala anyị bụ njirimara anyị. Iti mmọnwụ bụ otu n'ime omenala ndị Igbo. It is one of our tradition or culture, and our culture is our heritage. I know you have seen masquerade. I know you have watched it, but I'm going to show you today the king of masquerades. That is eze mmọnwụ, ya bụ Ijele. Ijele bụ nnukwu mmọnwụ na-agbapụta n'ọgbọ, ihe dị iche adị. And ọ mmọnwụ ada agba anyhow, ọ bụrụ mmọnwụ ọ ga-abịa eme obere ihe ọpụta. Ifu Ijele n'ọgbọ, ịma na nnukwu ihe na-eme. A na-eji ya e-celebrate ihe dị iche iche n'omenala Igbo. And n'omenala Igbo, mmọnwụ ọbụla na-apụta nwere mgbe o ji apụta. Mmọnwụ ọbụla na-agba nwere mgbe o ji agba. Each festival a na-eme na omenala Igbo nwere mmọnwụ eji eme ya. A na-e-celebrate ya with mmọnwụ. And ị ga-alike ya maka na Ijele bụ nnukwu mmọnwụ. And Ijele ka m na-eji igosi gị n'ụbọchị taa. I'm going to show you the Ijele masquerade. It is very colorful, very beautiful, and can dance. You will have fun. Please, if today is your first time of seeing this video, please subscribe. Thank you. I know you have been watching, but please do subscribe, like, share, comment. Let's rub our mind concerning our culture. It is our heritage. It is what we are known for. Yes, civilization has come, modernization come. They are all good. We have to adopt the good ones. We're not going to behave like the whites. We are blacks, and that is our God-given beauty. And it's lovely, and we cherish it and we treasure it. And we have our culture, and that is our value being handed over to us by our forefathers. Yes, we have the good, the bad, and the ugly in Igbo culture. But we're not going to throw that away. It is our culture. But we're going to adopt the new one, the good ones, and hold on to it. That is who we are. Our culture is who we are. We are not going to underestimate it. We're not going to be like the whites. We're not going to behave like them. We have to behave ourselves, behave our culture, treasure it, and people will also cherish it. Maka na ihe ị kpọrọ ọba gị ka ọ ga-aza. Ama m na ị na-aghọta ihe m na-ekwu. Omenala Igbo amaka, Igbo amaka, asụsụ Igbo amaka. Ihe niile anyị nwere amaka. We are unique the way God created us. Soro m ka ị kirie ya bụ Ijele. Ị ga-alike etu o si agba egwu. The way the Ijele masquerade dance, ị ga-ama na ọ Ijele n'eziokwu. Ya bụ, ahapụna, keep watching, comment, like, share this Ijele masquerade. And I assure you that you won't regret it. Thank you as you watch. Obodo na-enweghị eze na ahụhụ na-akarị ya ahụ. Obodo na-enweghị eze na okpuru ụka na-atụ ha ahụ. Obodo nwee eze, obodo enwe udo. Igwe. Obodo nwere eze enwe udo. Igwe osisi eme mmanya. Igwe osisi eme nri. Si erikọ na nri, si aṅụhụ na mmanya. Oru oru omume. Orite eze na ndị ụfọdụ. Eze ebe ha ji. Godwin Abasimelo. Ya mmadụ agara aka. by subscribing, like, comment and share. God bless you. Ka emesịa.